Ndị kwụrụ ụgwọ ihe omume a bụ ndị otu na ndị enyi Joyce Meyer Ministries. Ọ dị mma, achọrọ m izi ozi n'abalị a nke a na-akpọ ụbọchị ịkwụ ụgwọ na-abịa. Ụbọchị ịkwụ ụgwọ na-abịa. Ịma ọ bụrụ na ị nweta ọrụ, ụbọchị ịkwụ ụgwọ ga na-enye gị obi ụtọ. Ọ bụrụ na ị nweghị ọrụ, ọ bụrụkwa na ị nwere ọrụ ma ị naghị aga ọrụ, mgbe ahụ ụbọchị ịkwụ ụgwọ a na-atọcha ụtọ. Otu ọ dị, ike ga-agwụ gị mgbe ị na-anụ ndị mmadụ na-ekwu maka ụbọchị ụgwọ ọrụ ha mgbe ị na-enweghị otu. Ma ịma, onye otu Kraịst ọ bụla nwere ọrụ. Ọ bụrụ na ị bụ onye otu Kraịst, ị nwere ọrụ, mana anaghị m ekwu ebe ị na-aga arụ ọrụ kwa ụbọchị anata ụgwọ. Ana m ekwu banyere anyị na-arụ Chineke ọrụ. Ma ị nọcha n'ije ozi kpamkpam ma ọ bụ mba, anyị na-arụrụ Chineke ọrụ. Ma kwa ụbọchị anyị kwesịrị ibuli wee baa n'ime ụwa ga-arụ ọrụ nye Chineke iji wee too aha ya site n'otu anyị si agwa ndị mmadụ okwu ma na-emesokwa ha, otu anyị si akpa agwa, omume anyị, okwu anyị na ihe niile ndị ahụ dị iche iche. Ma mgbe ọbụla anyị rụrụ Chineke ọrụ, Akwụkwọ Nsọ sị na ndọgbu n'ọlụ anyị agaghị abụ n'efu, na a ga-enwekarị ụgwọ ọlụ, n'ihi na Chineke bụ onye nkwụghachi tikwa ukwu arụkwa ukwu, onye nkwụghachi nke ndị na-achọsi ya ike. Mee ndị ọzọ otu iji chọọ ka e wee mere gị. Echere m na nke a bụ akụkụ Akwụkwọ Nsọ kacha mkpa n'ime Akwụkwọ Nsọ. Ma akụkụ Akwụkwọ Nsọ dị ka nke a masịrị m. Ụkpụrụ nke ịkụ na nhọrọ masịrị m. Ịma ihe nke a ji masị m, ọ maka na ọ na-enyetụ m ike nke nchịkwata wee nye ndụ m. Ma nchịkwata a na-amasị m. Ọ bụrụ na ị kwenyere m, jụọ Dev. Amen. Mana ọ bụ eche m o doro ahụ ịghọta. Amaara m na Chineke na-achịkwata ihe niile. O nwere ụdị ụkpụrụ nke na-asị n'ebe a, ihe ọ bụla nke ị chọrọ, nyepụta ụfọdụ ya ma ị ga-enweghachita ya. Ma lee, mgbe ụfọdụ anyị na-enwetaghachi ihe nke na-amasị anyị, ma ya anaghị atụlekarị ya site na mkpụrụ nke anyị kụworo. Mgbe mmadụ na-agba asịrị banyere gị, ha na-akụ mkpụrụ ka ọ bụ ị na-aghọrọ nke ị kụrụ? Bịa n'osi ike. Ị na-akụ mkpụrụ, ha na-akụ mkpụrụ ka ị na-aghọrọ nke ị kụrụ. Mee ndị ọzọ otu ị ga-achọ ka esi wee mee gị. Ịma, ndị otu Kraịst na-ekwukarị, Akwụkwọ Nsọ na-ekwukarị banyere anụ arụ na mmụọ. Anyị bụ mmụọ, ma anyị nwere anụ arụ, mana anyị kwesịrị idewe ya n'okpuru site n'inye aka Chineke na inye aka mmụọ nsọ. Nke ahụ pụtara, mana agbanyeghị na anyị nọ n'anụ arụ, anyị ga na-aga ije n'ime mmụọ. Akwụkwọ Nsọ si na-aga ije n'ime mmụọ ka ị ghara imezu agụụ nke anụ arụ. Ya mere ụbọchị niile, ya bụ ụbọchị niile n'ogologo ndụ anyị niile, anyị na-eme nhọrọ. Anyị ọ ga-esoro anụ arụ ma ọ bụ na anyị ga-esoro mmụọ. Ugbu a, nke a bụ ihe dị mkpa nke m mụtara banyere anụ arụ na mmụọ. Anụ arụ bụ onye chaa. Anụ arụ na-asị, aga m eme iru abụọ wee mee ihe na-adịghị mma, ma akwa enweghị ihe ga-eme m. Aga m eri ihe na-eme ka mmadụ buo ibu ma na-enwe olileanya na agaghị m ebu ibu. Otu ọ dị, achọrọ m aga m ekpe ekpere ka m ghara ibu ibu. Ọ dabere n'otu m si nọ n'ime mmụọ. Ịma, mgbe ụfọdụ ya bụrụ na ị nọ n'ime mmụọ nke ọma, ya adịghị ka ị ga-ekpepụ ihe niile. Aga m emefu ego karịa otu m si akpata, na-ele anya na m enweta ego ọla ebube site n'aka Chineke. Ma ya mere, anụ arụ ga-agba chaa na-eme ihe na-ezighị ezi, na-eche na onweghị ihe ga-eme ya maka ya. Mana mmụọ bụ onye ndokwa. Mgbe ị na-ewu ihe, ọ pụtara na ị na-akwụ ụgwọ ya na mbụ, mana ị naghị amakarị ogologo mgbe ọ ga-ewe ka mbara ya wee batawa, mgbe ihe mbara ga-ebido batawa. Mana ị dị na njikere ịkwụ ụgwọ ndị ahụ na mbido, maka ụgwọ ndị nke ị kwenyere nke ga-eso ya abịa ma emesịa. Ya mere, achọrọ m ịtụpụ ya wee nye echiche onye ọbụla.
gbaa gburugburu n'akụkụ niile nke ndụ gị. Ị chọrọ ịbụ onye na-agba chaa chaa ka ọ bụ onye na-etinye ego? Anaghị m ekwu ịga ebe a na-agba chaa chaa ga-agba chaa chaa. Ihe m na-ekwu bụ ị na-enye ohere, ị na-eme ihu abụọ. Ị ma ihe ime ihu abụọ pụtara? Anyị anaghị amatacha otu iru abụọ si jọọ njọ. Ma iru abụọ pụtara ịhapụta ime nwatakịrị ihe ịma ziri ezi. Ọ gaghị abụ nnukwu, ọ bụtụkwa ihu abụọ. Ma anyị mefọ nwatakịrị ihe anyị ma ziri ezi ime, ọ bụ ụmụ ruru ihe nke na-emebi ubi. Obi dị m ụtọ banyere akwụkwọ nsọ abụ Mata 7:12. Ya mere, ihe ọbụla ị nwere agụụ ka ndị mmadụ mee gị maọbụ mekwara gị, mekwara ya maọbụ mee ya nye ndị ọzọ. Ma nke a bụ nchịkọta nke iwu ndị amụma. Lee, nke a masịrị m iche na ọ bụrụ na m nwere ọtụtụ ndị enyi, ihe m ga-eme bụ ịbụ ezi enyi. Ọ bụrụ na m chọrọ ka ego m na-amụbanye, ihe m ga-eme bụ inyekwu. Ọ na-amasị m iche na o nwere ihe m ga-eme banyere ọnọdụ m maọbụ nsogbu m. N'ezie, ahụrụ m ikpe ekpere n'anya. Ma ịma, anyị na Chineke na-emekọ ihe. Anyị agaghị ekpe ekpere naanị, ma naanị ya na-eme ihe niile. Anyị nọrọ ọdụ, onwe ihe anyị na-eme. Otu ọ dị, ana m aga n'ihu achọpụta na mgbe ọbụla m kpere ekpere, Chineke na-egosi m ihe m ga-eme. Amen. Mgbe m kpee ekpere m ekpere maka ikikere. Na mbido nke 2015, edere m ya n'akwụkwọ m. Asị m, Chineke, achọrọ m ike. Ma ịma ihe o nyere m? Njem nke maịlụ 5 kwa ụbọchị. Ọ dị mma, enwere m ike. Ọ na-apụta nnọọ n'ebe m nọ. Ma ọtụtụ mgbe anyị na-achọkarị ka anyị kpee ekpere ka Chineke mechara anyị ya, ma anyị nọrọ na-enweghị ihe anyị na-eme. Mana ọ bụghị otu ahụ ka o si arụpụta ọrụ. Ya sị, ị ga-aghọrọ site na ihe ị kụrụ. Ma ịma, onye ọbụla na-enwe obi ụtọ ma anyị lee na ihe ndị dị mma banyere ozi a. Mana e nwekwara akụkụ ozi a nke na-enweghị onye ọbụla chọrọ ilebara ya anya ma otu. Ma nke ahụ dị ka ọ bụrụ na m na-akpọkarị ndị mmadụ asị ma na-egosi ha obi ọjọọ, ma anaghị m edewenwu ihe nzuzo, ma enweghị m obi ọma n'ebe ndị mmadụ nọ. Nke a bụ ihe m ga-enweta. Onwe onye ga-ahụ m n'anya. Ọ bụrụ na m nọ n'ọlụlụ di na nwunye, ma ana m ata ụka na-achịkọtagharị ndị mmadụ, na-ewe iwe mgbe m na-enwetaghị ụzọ m, ihe emebie n'ọlụlụ di na nwunye m. O nwere ike obere ihe ka m ji ya eme. Ebe a jụọla nnọọ oyi ugbu a. Ka anyị lee Jekọb onye aghụghọ anya. Jenesis 27. Ugbu a, aga m ahapụtụ ebe a n'ihi na dị ihe dị ka amaokwu 36, ma anyị enwechaghị ohere ịgụcha ya. Gụchaa ha niile ma nweta nke ọsịsọ. Mmadụ ole n'ime unu ma akụkọ Jekọb? Ọ dị mma. Mmadụ ole na-amaghị ma ha chọrọ ịmụta ya? Ọ dị mma. Ngwanụ. Ọ dị mma. Malite n'amaokwu 1. Mgbe Aịzik kara nka, anya ya emechiwekwala, ma ọ naghị enwechazi ike ịhụ ụzọ. Ya kpọọ Ịsụ diọkpara ya. Ya sị ya, nwa m nwoke. Ya aza, nna, lekwa m. Ma ya sị ya, lee, ugbu a akaala m nka, amaghị m mgbe m ga-anwụ. Ya mere, ana m ayọ gị ka ị were ihe iji achụ nta n'ube gị gaa n'ime ọhịa, gaa gbutere m anụ, ma siere m anụ nke dị ụtọ m hụrụ n'anya, ma butere m ya ka m nwee ike rie ya, jikere nke m ga-eji wee nye gị ngọzi m dịka diọkpara m tupu m anwụọ. Ma ya amachaghị banyere nke a n'ụbọchị ndị a. Mana ngọzi nke nwa mbụ na ọgbụgba ndụ nke ochie dị oke mkpa, dị oke ọnụ ahịa wee nye ha. Ọ bụrụ ekpere ngọzi nke nna a ga-ekpe wee nye nwa ya nke diọkpara. Ma nke ahụ pụtara na ọ ga-abụ onye a gọziri agọzi na-aga n'ihu, na ọ ga-enweta ihe nketa n'okpukpu abụọ. Ma ihe a dịrị ike, ọ dịkwa ukwuu, ọ dị ike, na ozugbo ekpere ya, agaghị ewereghachi ya azụ. Ọ dị mma. Ịsụ bụ diọkpara, mana o nwere nwanne nwoke nke aha ya bụ Jekọb. Ma ịma, mgbe ha si n'afọ nne ha pụta, n'ihi na ha bụ ejima, Jekọb ji Ịsụ n'ụkwụ. Ya mere, ọ masịrị m, echere m na ọ na-achọkarị ịgafere ya. Ma Ribeka, nne ụmụazị nwoke ahụ, wee nyere Jekọb aka.
Ya mere mgbe ọ nụrụ ka di ya gwara Ịsụ ka ya gaa kwado maka ekpere nke ịgọzi nwa mbụ, ọ chọrọ ka o nweta ya, ọ chọrọ ka Jekọb nweta ya, ya ga meziere Jekọb ihe ka o mee ka ọ bụ Ịsụ. Ma ya emere ya ruo na n'ihi na Ịsụ bụ onye nwere ajị ajị n'ahụ ya, mana Jekọb enweghị ajị n'ahụ ya. Ya mere ha garuru n'isi ruo n'itinye ihe dịka ajị ewu n'aka ya na n'olu ya ebe a. Ya mere mgbe nna ya metụrụ ya aka, ọ ga-eche na ọ bụ Ịsụ. Ugbu a Aịzik bụ ọ nọ na-enyocha, ọ maghị ya. Mgbe Jekọb bịakwutere ya, ya wee sị, onye ka ị bụ? Amaghị m ma ọ bụ na ọ na-enyo ihe ọ bụ, mana o kwesịrị ịtụle mana o metụrụ ya aka. E nwere ozi ọzọ n'ebe a. Ya metụ ya aka ma agazie na ihe o metụrụ aka. Nke a nwere ike iduba anyị na nsogbu, ọ bụghị ya? Ma ana m amụta ị na-aga n'ihu dịka m na-eme okenye, ị na-enyocha ihe ma o nwere isi na ụbụrụ m ma o nweghị. Nke a bụ ụzọ Chineke si agwa gị na o nwere ihe nọ n'ebe a na ị kwesịrị ịkpachapụ anya. Ma nwanne, o nwee oge ọbụla nke anyị kwesịrị ịkpachapụ anya, ọ bụ n'ụwa anyị nọ taa, n'ihi na e nwere ọtụtụ ihe nke nduhie nke na-eme n'ụwa a. Ya mere ya wee mesịa Aịzik ekpee ekpere nke ngọzi nke nwa mbụ wee nye Jekọb. Ma o techabeghị anya o mechara ya, Ịsụ wee bata. Mgbe o bidoro gwawa nna ya okwu, nna ya abịa chọpụtawa ihe nọ na-eme. N'ezie ọ dị mma ịchọpụta na n'ime elekwenụ ka ikuku na-ebu ihe a. Ọ bụ ihe ziri ezi ịmata na amaokwu nke 42. Ọ sị, ihe a bụ okwu nke Ịsụ diọkpara ya gwaziri Ribeka. Ya wee ziga Jekọb ozi wee sị ya, lee n'ebe a nwanne gị Ịsụ na-akasi onwe ya banyere gị ijikere igbu gị. Ugbu a nwa m nwoke, mee ihe m gwara gị, bulie gbafuo, gakwuru nwanne m nwoke Leban na Haran. Ya mere ị hụrụ mgbe anyị mere ihe na-ezighị ezi, ihe anyị na-emekarị mgbe e gidere anyị, nke anyị na-emekarị n'oge na-adịghị anya a ga-egidekwa anyị, n'ihi na akwụkwọ nsọ kwuru na Luk 12, o nweghị ihe ọ bụla nke a na-ekpuchitọwa nke a na-agaghị ewepụta na mpụta ìhè. Ya mere ihe ọzọ o mere bụ ya agbalaga, ya agbapụrụ ndụ ya ọsọ. Ma ihe ọzọ m mụtara bụ ọ bụrụ na m mara na emega m ihe na-ezighị ezi nke mma m na-eme, nke ọ maara nke ọma na ihe o mega ezighị ezi. Ribeka makwara na ihe o mega ezighị ezi. Jekọb makwara na ihe o mega ezighị ezi. Ma mgbe ọbụla anyị na-emegide echiche obi anyị, anyị na-aga njem n'anụ arụ karịa ịga njem n'ime mmụọ. Nhọrọ nke anyị na-eme mgbe ahụ bụ ịgbara aga zuo site n'ebe Chineke nọ. Anyị ga na-ebikwa n'ụjọ. Ọ bụ naanị m na-eme nke a ka ụfọdụ n'ime unu ọ na-emekwa ya? Unu na-emekwa ya? Ya mere ya gakwuru Leban nwanne nne ya ma gaa na-arụrụ ya ọrụ. Leban nwere ụmụ ya ndị nwaanyị abụọ, Rechel na Lia. Rechel mara mma nke ukwuu, mana Lia nwere anya berebere ntakịrị. Echere m na nke a bụ ụzọ a chọrọ isi kwuo na ọ bụ nwanne ya nwaanyị jọrọ njọ. Ma ya mere Jekọb hụrụ Ribeka n'anya, ma ọ chọkwara ya. Ma Leban asị ya, mgbe ị rụrụ m ọrụ afọ 7, aga m ekwe gị ka ị lụọ ya. Mgbe afọ 7 gasịrị, abịa nwee obere nsogbu. Ọ bụghị ya bụ nwanne ya nke isi. Ụmụ nwaanyị nke isi na-ebukarị ụzọ alụ di. Ugbu a ka anyị cheta na Jekọb ghọgburu nna ya. Ọ dị mma ichetara nke ahụ, ọ dị mma. Mana amaokwu nke 20 na Jenesis 29, ya sị, Jekọb gbara odibo afọ 7 maka Rechel, ma ọ fọrọ ya ụbọchị ole n'ihi na ọ hụrụ ya n'anya nke ọma. Ma n'ikpeazụ Jekọb asị Leban, kpọnye m nwunye m, n'oge m ezuola ka m wee kpọrọ ya lụba.
ma Leban aga kpọkọta nnọọ ụmụ nwoke niile nke obodo ahụ wee kpọọ oriri na ihe ọṅụṅụ. Mgbe abalị ruru, ya kpọrọ Lia nwa ya nwaanyị wee kpọtara ya Jekọb, ya na ya edina. Ma naanị ihe o jiri mee ya bụ maka ha werele mmanya nyejuo ya afọ, ma ọ maghị ihe ọ nọ na-eme. Mgbe abalị ruru, ya kpọrọ ya. N'amaokwu 25, n'ụtụtụ, ngwa lee nke a, mgbe n'ụtụtụ Jekọb ahụ nwunye ya, ma lee, ọ bụ Lia. Ya wee sị Leban, ngwa nke a amaka, gịnị bụ ihe a nke ị mere m? Ọwa arụrụ m gị ọrụ afọ 7 niile ndị a maka Rechel. Gịnị mere iji duhie ma ghọgbuo ma tụda m n'ala otu a? Olee otu i si bụrụ onye aghụghọ na onye ashị dị otu a? Olee ihe iji meso m otu a? Olee otu i si duhie m otu a n'agbanyeghị ihe niile m mere gị? Ị ma n'oge ahụ echeghị m na o chetara ma ọ bụ chetadị maka ihe nke o mere nwanne ya nwoke na nna nke ya onwe. Roman 2:2 nke mbụ, nke a masịrị m. Ọ sị, ihe ahụ nke iji ekpe ndị ọzọ ikpe ka iji ekpekwa onwe gị. Nke a bụ akụ akwụkwọ nsọ dị egwu. Mana otu oge, afọ ndị gara aga, m sị Chineke, anyị anaghị eme nke ahụ. Ịma, enweghị m ike ikpe mmadụ ikpe maka otu ihe a m na-eme. Ya sị, ị na-eji igebụ nke buru ibu ele ndị ọzọ, ma werezi igebụ mara mma ele onwe gị. Ya mere, nye anyị enwere ngọpụ, mana nye ndị ọzọ enweghị ngọpụ. Ị nweghị ngọpụ ị ga-eji na-eme m otu a. Ma ya mere, ya na-aga n'ihu. Ma Jekọb nwere ụmụ nwoke 12 ma ọ kacha hụ Josef n'anya. Ma ụmụ 11 ya ndị ọzọ ekworo Josef ekworo. Ha wee kpọrọ ya gaa ree ya, ma kwuo na anụ ọhịa egbuola ya. Ha resi ya ndị na-azụ mmadụ. Ugbu a, anyị na-ahụ otu ịkụ na ịghọrọ a si na-arụ ọrụ n'ime ndụ ya. Ya wee sị, cherekwa, enwere ike ịgbagharakwa m kpamkpam. N'ozuzu oke, Chineke bụ onye obi ebere. Ma o nwere ihe ụfọdụ mmehie anyị na-akpata m kwenyere na Chineke na-ewepụkwa. Ma aga m atụpụta otu ihe ọ sọrọ gị gị were ya mee. Nke a bụ ihe m kwetara. Ana m akụzi ihe n'abalị, ya mere ọ bụ ihe m kwetere. Ekwenyere m na Chineke na-agbagharakarị anyị mmehie anyị. Ọ na-akpọghachitakarị mmekọrịta nke anyị na ya. Nke a bụ ebe m kwenyere ebere na-abatakarị ọtụtụ mgbe. Mana echeghị m na ebere Chineke na-anapụtakarị anyị na ihe ọ na-ebute mgbe ọbụla, bụ mmehie anyị niile. Ma ọ bụ iche na ọ ga-adịrị anyị mma ma ọ bụrụ na ya mee. Ọ dị m mwute, mana anyị bụ ndị isi ike. Ma mgbe ụfọdụ anyị ga na-enwe ihe mwute ya, inyere anyị aka ịghọta, nke ahụ abụghịkwa ezi ihe ime. Ọ kakwa mma na-emeghịzi m nke ahụ ọzọ. N'ihi na n'ezie, ọ bụrụ na anyị biri na mmehie, Chineke agbaghara anyị ihe niile adị mma. Anyị ebie ihe na mmehie, Chineke agbaghara anyị ihe niile adị mma. Anyị bie ihe na mmehie, Chineke agbaghara anyị ihe niile adị mma. Ma o nwebeghị ụdị nsogbu ọbụla nke omume anyị butere. Olee otu anyị ga-esi amụta ịghara ime ihe ndị ahụ ọzọ? Ya mere, Chineke na-adọ anyị aka na ntị, mana ọ bụghị na n'ihi na ọ hụghị anyị n'anya, ma ọ na-adọ anyị aka na ntị n'ihi na ọ hụrụ anyị n'anya. Ma anyị ahụghịrịtaghị onwe anyị n'anya, ma ọ bụkwa na ụmụ anyị, ma ọ bụrụ na anyị na-enye ha ihe ọbụla nke ha chọrọ, ma ghara ikwe ka ha hụ ihe ọ na-apụta mgbe ha mere ihe ọjọọ. Amen. Akụkọ nke Jekọb a, n'ezie, ọ ga-apụtakwa otu ozi site na ya. Achọrọ m ịga na Jenesis 32 n'ihi na ana m adị mma na-aga n'ihu. Jenesis 32. Ọtụtụ ihe mere. O biri ọtụtụ afọ. Ụbọchị ngụkọ wee rue. Amaokwu nke 6, onye ozi wee lọghachikwute Jekọb wee sị ya na anyị gakwugere nwanne gị Ịsọ. Ọ nọ n'ụzọ ịbịa zute gị, ya na 100 ndị ikom 4.
ụbọchị ịkwụ ụgwọ eruola. Nke a abụghị ihe ịsụ bụ n'uche, mana ọ nọ na-abịa ka ya na nwanne ya mee udo. Ọ chọrọ ka ha abụọ na-enwe nsogbu ọzọ, mana n'ihi na Jekọb bi n'ụjọ, ma ozugbo ya were ha niile na ọ bụ ihe ọjọọ. Amaokwu nke 7, ma Jekọb nọ n'ụjọ na obi mmapụ. Ya wee wepụta atụmatụ otu ọ ga-esi mee ka obi dị so mma. Ya ezipụgasịa ndị ikom 10, zipụga 20. Ha jicha onyinye, ma ndị nke na-esote ndị nke ọzọ jikwa onyinye karịrị nke ndị mbụ. Ma ya mere, ha ga-aga chee ihe onyinye ahụ. Ịsụ gaa n'ihu ịbịakwa, ndị otu nke ọzọ enyekwa ya onyinye. Ndị ya gaa n'iru ịbịakwa, ndị nke ọzọ enyekwa ya onyinye. Mgbe ọ bịara wuruzie na Jekọb amata na o nweghị ihe ọbụla a ga-akwụsị ịsụ. Nke a bụ ihe mere. Amaokwu 22. Ma ya onwe ya bụ Jekọb ebulie n'abalị ahụ. Ya kpọrọ ụmụ nwaanyị ya abụọ na ụmụ nwaanyị oru ya abụọ, ụmụ nwoke ya 11. Ya wee gafee ofe mmiri nke Jabọk. Ma nke a masịrị m. Ya wee kpọrọ ha wee kpọfee ha ofe mmiri. Ma ya wee wefekwa ihe niile nke o nwere. Ma naanị Jekọb anọrọ, ya na nwoke nke ukwu onye soro ya lụọ ọgụ ruo mgbe chi bọrọ. Ịma mgbe ụfọdụ ị nweghị ike inwere onwe gị ruo mgbe i jikere hapụ ihe niile pụọ naanị gị, gaa gị na Chineke emezie ihe. Ya emechaa sị, ngwa na aga m ahapụ unu niile ebe a. Unu niile onwe nke na-emete m nke ọma. Agbalịala m ime ka mụ na ịsụ mee udo ma onwe isi. Nke a na-adị mma na-aga n'ihu. Amaokwu nke 25. Mgbe ụmụ nwoke ahụ hụrụ na ha anaghị emerili Jekọb, ha kpatụzie ọkpụ ya aka. Ha wee gbajie ya ọkpụ mgbe ya na ya na-agba mgba. Ma ị maara otu ọ dị, Jekọb nọzi na-eto ụkwụ mgbe ahụ gasị. Ya sị ka m laba na chi efuola. Ma Jekọb asị ya, agaghị m ekwe ka ị laa, ma ọ bụghị nnọọ ma ị gọziri m onwe m. Ịma Chineke hụrụ ndị mmadụ n'anya n'ezie, ndị ga-ejide ya ma ọ bụ ịhapụ ya ka ọ laa ruo mgbe ọ ga-emezi ihe niile, ruo mgbe a kpọghachitara ha na ngọzi ha. Ma anyị agaghị agakwuru Chineke ịgbalị ime ya ka ọ gọzie anyị. Anyị ga-adị na njikere ịwụpụta mkpụrụ obi anyị n'ihu ya, si Chineke, ihe ọ bụla nke ị chọrọ ime na ndụ m, achọrọ m ka ị mee ya. Achọghị m ime otu o si sie ike ma ọ bụ otu o si raa ahụ. Achọrọ m ịbụ onye ahụ nke gị onwe gị chọrọ ka m bụrụ, ma ọ bụ na ọ ga-akara m mma na adịghị m ndụ. Amen. Achọrọ m ịgba gị ume na ndọgbu n'ọlụ gị abụghị ihe efu. Nkwa nke Chineke n'oge ọbụla mgbe anyị na-etinye oge ma ọ bụ nrube isi, ma ọ bụ na anyị tinyere ihe na ndụ mmadụ ọzọ, ma ọ bụ oge ma ọ bụ ego ma ọ bụ ọlụ ọbụla nke anyị tinyere iji nyere ndị ọzọ aka, na-enwekarịrị nkwụghachi nke na-abịa. Ahụrụ m nke a n'anya. Ahụrụ m echiche abụ ụbọchị ịkwụ ụgwọ na-abịa. Ma ịma ọ bụrụgodị na ya anataghị ihe ọbụla nke anyị chere anyị kwesịrị ịnata dịka ụgwọ ọlụ ugbo anyị nọ n'ụwa, chee maka ụgwọ ọlụ ndị edosara maka ndị kwesịrị ntụkwasị obi n'eluigwe. Ma ọzọ, ana m achọ ịgba gị ume na-erubere Chineke isi. Ihe ọbụla nke ọ sị gị mee, kọọ ya dịka mkpụrụ n'ime okwukwe, ma leba anya ịghọrọ mkpụrụ ya n'ime ndụ gị. Ndị kwụrụ ụgwọ ihe ndị a bụ ndị otu na ndị enyi Joyce Meyer Ministries.